o wee bụ na ụnụ bụ ụmụ agbọghọ kịta abụ amụ atụ egwu, utu atụ egwu. Hei, ofuke wee si nwoke ya hapụ nwunye bịa n'ụbịa, ya chụpụ nwunye bịa n'ụbịa ka ọ mụọrọ ya nwa. maka na egwu aha atụ n'ụgbọ ụmụntakịrị na ụmụ agbọghọ kịta. Ka njụta gị bụ nwa agbọghọ, ị na-eji chụpụ nwunye mmadụ, ịma ka nwaanyị ahụ si kwado, ịma ka o si wee kwado. Ụmụ nwaanyị kịta obi adịghịkwa ha mma o. Some women na obi adịghị ha mma. Ụfọdụ na-eje ụgwọcha cherie ofu kesi di ya lagba ọtụkpagharịba, mana ihe ọ ya ajụ bụ ịkpọtara ya nwaanyị n'ime maọbụ tụba nwaanyị ime, mara ọ bụrụ ma ọtụ ya lara ya kpagharịba na die nwa anwa nwata nwaanyị n'ụlọ, ọbarị ọhịa ha baba ya osuori atịkpa isapụ ji ọnụ jeri ji na ede si nwoke ya bịa nụba nke ọ mụọrọ gị nwa ka ọ chụpụ nwunye ka ịbachie. Egwu ha atụrụ bụ maka amụ atụ egwu. Ọ bụzikwa agbọghọ nke anyị toro mgbe ahụ ka ọ na-eto kịta, maka na eso nwe eto agbọghọ etokata m agbọghọ anyị hụ ndị mmadụ bikọs ihe na-ebu n'obi bụ idobere nwunye gị n'ụlọ, ịbịa ka ịbịa mebisia m ihe anụ m, ọkwa ka ije mebisia m ijezie n'ụba nke gị. Nke ọzọkwa na-ebu n'obi bụ n'ọkwọ frend cha nwoke a nnụọ dị n'ọya bịara m, ụdịrị ya ha dị ọdụ nụ n'echiche na mmụọ, ọ dị ọdụ nụ n'echiche na mmụọ. Ihe unu chọrọ bụ na ọ na-eweta ego, nke onye na-eweta ego ka m chọrọ. Ịchọdụ onye ya bụ gị na ya wecha ka ọnụba gị, maka na ihe nji wee wee ụmụ okorobịa bụ na achọrọ m onye mụ na ya bụ nwecha ọnụba m, na ọ bụ onye mụ na ya bụ nwecha ọgbatọ m. Ewuba nwa okorobịa nwekide wekata ọ dabara ụlọ, mana nke ọ na-achọ dị na ha eweta ego, ndị na-eweta ego ready-made sugar daddy. Ọihu na-ejezi na ya inwe the gut isi ya chụpụ nwunye ya n'ụba gị ka ị mụọrọ ya nwanne. Cheka ngwa gị, ọ bụ na bụ yonge na-emuri ya pịa m ntị na ana kịta ka m pịa gị ole. Ọ bụ na ịkwụsịghị ịlagharị ndị mmadụ, ọ ga-atapụ isi gị. Maka na some ladies now, some women now, etu ha si kwado adịghị mma. Ohi ụka ka m na-ezu gị, etu ha si kwado now adịghị mma. Ị na-aghọta? So ọ ka gị mma na ije chọba young boys gị na ya na-akụ ụnụ kọcha nwe ka ọ dabara ụnụ na anụba, na n'ije chọba dị mmadụ ka ị chụpụ ya ka ị bachie. Ọ ga-ata n'isi gị. Ịma ihe bụ ije kwuo di, ị ga-eje ikporo di ekwobe gị. Ohi ụka ka m na-ezu gị. Ọ bụ na ị na-ebu ihe a n'obi, si na ya pụta na ajọ ihe ka ị na-eme, ezigbote ajọ ihe. Sepụ aka na ajọ ihe. Ịla di mmadụ, iso married man, ọ dịrọ mma.